ọ dịkwanụ mma ọ dịkwanụ mma ọ dịkwanụ mma ọ dịkwanụ mma ehe anyị apụtasịanụ ndị ọdịnala apụtasịa anyị apụtasịanụ taa anyị si udo dịrị unu anyị ekene unu na tata bụ orie mbọsị o ji eri ekene m ụmụ orie niile anyị ekene unu ebe ọ bụ na unu nọ na tata bụ ụmụ orie tata bụ orie n'ala Igbo tata bụ ụbọchị anọ n'ọnwa ise maka ọ bụrụ nke ndị Rom anyị na-eme anyị gụọ nke Igbo ya gụọ nke ndị Rom maka ndị Rom eme na anyị pọpị ha emega anyị pọpị a sị m udo dịrị unu niile ebe ọ bụla unu nọ udo dịrị unu udo dịrị ụmụ Igbo na ndị ọdịnala ekene unu ndị ọdịnala ekene unu anyị sị ka udo dịrị unu anyị ekenego orie na tata bụ orie kene eke kene afọ kene nkwọ anyị si udo dịrị unu na udo ga-adịgidere unu ụwa wee gwụ ebe ọ bụ na ndị ọdịnala apụtago ndị mmụọ anaghịzi ewe iwe ndị mmụọ na-ewebu iwe mbụ maka na ụmụ gbapụtara ha azụ mana kịta ndị mmụọ anaghịzi ewe iwe obi dịzi ha mma maka enweziri ndị na-eme ha polidapa ịmagodo nwaanyị nọ na taịm enwe aha na-atọ ya bịrịbịrị mana ịgbachie nkịta iwe ewe ya nwaanyị nọ na taịm ụnụ akpasịkwenye iwe nwaanyị ọbụla gburu ọkụkọ ụnụ akpasịkwenye iwe maka ọ bụ agwọ ụnụ agba elulu mana ụnụ ga na-eme ka obi aṅụrị na-akpa ya ịfụ ya ndị ụka wetara nọnsensị mebisie anị anyị mana kịta ndị ọdịnala apụtago mee ha masaji obi aṅụrị akpawakwa ha tata oge adịrọ mana anyị nwere ihe anyị bụ anyị chọrọ itiwa sleti ndị ụka anyị chọrọ itiwazi sleti ndị ụka final ka emechie kwuru ka emechie echi mana ọ bụghị taa echi ka anyị ga-etiwa ya inwe ihe anyị chọrọ ikwu taa ka nkụ mana ọ bikos of na oge adịrọzi bikos o nwere ihe anyị na-eme oge aga anyị sị ka anyị debe ya echi onye anwụ na oyi bụ ya efuna mana echi ka anyị chọrọ iwu ndị mana ndị ụka ọ na-eme anọkọta otu agba ha nkịtị ọ dịghị ga-echefu onye ha mba anyị echefubeghị ha ndị a gwara ihe na-eme ụnụ taa ndị ụka mere ụnụ ya ihe I can prove it ihe na-eme ụnụ today bụ ndị ụka mere ụnụ mana ọ mgbe ruru echi ka e kwuo ihe m jikwa ihe ọzọkwa m chọrọ imetụ aka bụ maka ndị ọdịnala na ndị omenala nwanne n'ala Igbo bottle akụwago the bottle have been broken into pieces and the only way ị ga-eji emegharịkwa bottle ahụ akụwara akụwa bụ iweta the pieces of the bottle ihitie ya with fire omee tụọ ime odugharịa ya ime odugharịzie ya itizie ya more silicon and more element and more substance osizi ezigbo ike jikọta so ndị be anyị echekwara na anyị na-ekwu maka ọdịnala na omenala ọwụ na ka a na-agwụrụ naanị mba anyị bịara ebe a ime otu ọ dị bọtụlụ ahụ kụwara akụwa we melt it to liquid ma odugharịa ya the same ingredient kwa ọkwa the same element the same substance eji wee mee the bọtụlụ ka anyị jikwe mana ihe mezi bụ na anyị ga-eme otu anyị dị ọkụwasịgo enwere omenala n'ala Igbo ana m agwa unu nke bụ eziokwu so ihe anyị ga-eme wa werekwa ọdịnala ya the same philosophy ahụ anyị mee tụọ ya into liquid ma odugharịzie ya werezie ejebe ihe ọdịnala bụ bịa n'ala Igbo I swear agụrụ m iyi wute ana Igbo anị nke anyị na-akpọ afa onye ọbụla bụ onye Igbo ma ihe bụ anị so anyị ha bụ eji adị wee nwee ihe iberibe ihe anyị ji abịa ọ bụ ọkụ kristalait ọcha gị n'anya ọchakpọ gị anya kristalait anyị mechi ihe anyị ga-eme n'ala Igbo ọ bụzi mgbe ọ na-eme ebi mmadụ asambodo were na-akpagharị mba onye ọbụla bịara akwụkwọ na ọdịnala nwanne ịgụcha aeroplane I can promise you ọdịnala because ihe anyị na-aga talent hunting nwanne inwe ha na-akara aka bịa anyị emeghị mmadụ mana ihe niile ahụ process anyị erubere ebe ahụ anyị ga-eru ebe mgbe anyị ruo ebe ahụ ụnụ ga-afụ onwe ya na-ezo ezo nothing hidden under the sun there is nothing hidden under the sun so onye ọbụla ga-afụ ya n'anya na abụọ o jeri ede enweghị ụdị element anyị na-amarọ element as long as na sayensị nọ na sayensị material sayensị anyị ma ihe ọwa ọtụ plastik gịnị bụ plastik gịnị ka ọ bụ gịnị bụ plastik nonsense anyị were pana rọba dị n'obodo anyị egburusie tụkwusie pana rọba carbon gas oil coal ọhịa rọba ọhịa plastik rọba
ihe niile na mkpọrọ afọ ebe anyị nwere ya na ebe anyị ju na quantum. Glass ihe eji eme bụ aja, si aja mmiri, aja dị na mmiri, ọya bụ glass ị na-afụ. Quantum ọ dị na be anyị na-ahụ ahịa. Your body otu ahụ gị dị now all because of the substance nọ n'ime ahụ gị, ọya keep the form together. I were mmadụ tii na 3000 degree, so that is hot fire or dissolve water to liquid. I were mmadụ tii n'ime 3000 degree of fire or dissolve water to liquid, straight ahead. So this solid because of density, the density because of the nature temperature, then the substance get together. Oya will take na form. Anything ọbụla complete ghara bụ a living thing complete otu a your body dị now. O complete ma anụmanụ ma ukwu isi ma mmadụ. Spirit nọ na space na-eche eche. Ọ bụ ebe ahụ jebiri. Spirit na-acha ebe ọ ga-ebi. So unu etekis na personal gasị ịfụ na enwere onye rụọ sayensị ọ bụrụ no. Science will normal thing as long as you study nature. Ị ga-emenwu sayensị. Because ndị ojii aghọtara. Go to South Africa, gaa na South Africa nwanne. Go to black neighborhood and go to white neighborhood, you see for yourself. Go to United States of America, go to white neighborhood and go to black neighborhood, you see for yourself. So onwero every country ọbụla ifo n'ụwa, all company ka ọ, all corporation, as long as ị na-ebiri ego na IMF, as long as ị na-anara loan na IMF, or a corporation can the country. So 98% of world country will corporation come. So because you need paper money for you the value of paper money. For us no. For us no. Ihe anyị chọrọ ka ịghọta bụ na our ideology na ebe anyị na-eje. Our own target will that is for us material. Material onyenwa bụ the value. Ọ bụghị about paper money. Ọ bụrụ about paper ị nwere ike igo Ferrari. But he nwere paper money. Mana ọma onye rụrụ Ferrari, ọ ya nwere honor. Ọ bụghị onye goro Ferrari. Ọ bụghị onye goro Ferrari nwere the honor. Onye na-arụ the Ferrari. Onye rụrụ Facebook nwere honor. Ọ bụghị ndị juru ya n'ime. Anyị juru ebe a ndị nkịtị. Mana onye rụrụ Facebook, ọ ya ka ekpere anyị na-agara. Ekpere niile anyị na-ekpe, the honor go to Facebook. Ọ bụ because onye nwe. So onye nwe all the ideology of Odinani. The ideology of Odinani production. To turn that in ihe dị na anyị into material. Ihe dị na anyị into material. Because somewhere hot and cold, or would every material science will either heat or freeze. Solidify. Either solidify or you either need a liquid or that you solidify it by freezing. Or Google, everything will heat or freeze as long as no material science. Nothing more, nothing else. He needs the substance. He means the substance. He did or he could way. O nwere ihe ọzọ, but because na anyị ndị nkịtị anyị amara ihe a na-akọ ịfụrụ ya. So ndị ọdịnala bịara, ihe ndị ọdịnala ji bịa justice for all. Justice for all. That's when Japan na-eme mkpo nrụtụ arụkwụsị aka, and ndị arụkwụsị ga-enye that justice. Arụkwụsị will give justice in our land. Ọwụ na ọ bụrụ ya, because emotion gị, your color, that is your character reflect your emotion. So onwezi ihe na-atụ egwu, your mind destroy go. Enwezi ihe na-atụ egwu, that's all, pump and play. And ọwụ na ekuziri nwata ka esi eme ezigbo ihe ọjọọ automatic. Ihe ọjọọ bụ automatic, so anaghị akụziri nwata ka ya akụziri, mana na-akụziri mmadụ ihe ọma akụziri. So once ịkụziri mmadụ ihe ọma, automatically ọ bụrụ a vampire. So for us to stop this thing, alụkwụsị, a ga-eburu ekwusa, ị naghị eje ebe ahụ ịwọchipụ. A nakwa eme worship na our land. Mana nwanne, anyị chọrọ instant justice maka the law the corrupt everywhere. Corruption dị na government everywhere. So anyị achọghị that corruption na our land. Arụkwụsị, nwanne ebi ebe a, ikwu amaghị ekwu ọgwọ gị ebe a. Onye ọbụla anọ nwayọ. Onye ọbụla anọ nwayọ, ịtọrọ nwanne gị arụkwụsị egbuo gị. Izu ochi na Igbo arụkwụsị egbuo gị, igbuo mmadụ na Igbo arụkwụsị egbuo gị. Onye ọbụla achara ihe ọjọọ ana. So ịfụ na ihe ọjọọ dị izi ọnụ na ime na ya dị izi. Mana ndị ọbụla sị gị na abụ ha arụkwụsị, sị ndị ahụ hapụ ma ihe a na-akọ.
echi anụ m ebupụta Jizọs Kraịst na ndị otu ya. Jizọs Kraịst na ndị otu ya. Unu sịkwa na crystalline. Unu sị na crystalline. Keo crystalline. Crystal gịnị? Asị unu na Kraịst unu eburu. Gịnị bụ crystal? Crystal bụ so onye nwa ndị a ji tactics wee gbuo unu wayo ebe a. Emere anyị pọpị wute ụka. Onweghị idleness dị ka ụka n'ụwa. There is no idleness surpassing ụka. Nowhere in the world. Even Islam. Even Islam has surpassed ụka. Ụka was the highest idol worship in n'ụwa. The highest idolatry worship na this world earth mụ na gị n'ụwa ụka. And echi ka m prove rugie. I give you instances. Proof. If you like, you take. If you like, you don't take. We don't care. Ọdịnala bịara ịsape ndebe anyị anya dozie obodo anyị nke anyị ga-emenwu because ị gaghị develop nwa ala Igbo according to state. Never. Gọọmenti agaghị develop nwa because why? Ka ebe ha na-enweta ego. Ịma how many embassies Nigeria nwere? Do you know how many embassies Nigeria nwere n'ụwa? So they can elete m mmanụ a ga-eji wee finance the whole embassies, finance the whole state government, finance the whole project in Nigeria. Na nwanne chee n'uche na ọ gaghị eme. It will not happen. Not today, not tomorrow. Ọ gaghị eme and ọ gara eme. So ọ bara uru. Kedu ka mmadụ ga-esi ere mmanụ wee finance the whole embassy, finance the whole governor, finance the whole government workers, finance project, finance ọkụ, finance road, finance hospital. So mmanụ a na-ere nwanne. Mba no. A na-agụ dị ụka akọrọ. Unu akọzi na ụka biko ka mmadụ n'ihe ebe. Onye ha wọk onwe ebe ọ na wọk. Ya dị too much. A na-eke ọrụ eke. Na South Africa enyere m na example. Go to South Africa nwanne. Ndị ojii na-achị na South Africa. Ọ ndị ojii na-achị. Mana go to white neighborhood and go to black neighborhood na Africa. Na village unu ebe ahụ nọ now. Lesson ye ndị Jew. O ani na village unu lesson ye ndị Jew ọ ndị acha. In 10 years time ịbịa ndị ojii ga na-eje ebe ahụ eri adụrụ. Ndị ojii ga na-eje na that village ahụ eri adụrụ. I tell you. Because ihe mere bụ na ụnụ amarụ ka esi develop ọ na-ekwu ụta because ụnụ aghọtara ya. That's why ihe a na-ekwu ekwu ọ na ha abụ ntị. Ha dịbe nnọọ nghọtara ihe mere South Africa ndị ọcha ji wee na-ebi ọfụma ebe a n'ala Africa. Then Zimbabwe nara ndị ọcha anị ha chụọ ha ka ihe na-eme. What happened later? Because nwanne ukwe nature. That's why you go n'ọdịnala with nature. Because we master nature. I study go nature, master nature. Ọ bụ nna anyị ha ihe anyị neediri ime ewu were kwe the same information gaa na fire heat ye melt ya modugharịa a new society with the same information. Nsogbu ana because ị ga-amarịrị ya. You must know it before you do. You must follow nature. Ị ga-eso nature. Ihe ọbụla nature na-eme ka ị ga na-eme. Why on the surprise na ebe ọbụla ndị ọcha bi ha na-eme odu nwunye. They go to Brazil. Go to Brazil, you see. Gaa na ebe ndị ojii bi, gaa na ebe ndị ọcha bi. Man, you must build your society by yourself. Ọ bụghị about government. Ọ bụ ka onye desu wee debe ute ka o si alahụ. Ọ bụghị nothing about the government. The government can do, but your place ọ ngwa anyị edozie. Ọ bụghị government edozie. Not today, not tomorrow. Government agaghị edozi nwa obodo because Ministry of Education, ke Ministry of Education. Oh, ministry, ọ dị ka pastor. Minister of Education, ọ pastor ka ọ bụ. Gịnị ka pastor nwere idea? Minister ọ nwere idea. Ọ bụ nke adị idea ndị mmadụ ka ọ na-eme implement. Ọ bụ na onwe onye ji idea bịa, ọ gaghị eme implement anything. So ọ bụghị about development ka a na-ekwu. Onye a na-ekwu how supervisors. They are supervisors. Ọdịnala anyị ga-eme odu our society eme odu onye unu ga-afụ ya. Okwube otu a kọmputa dị, otu a telefonu dị. O nwegasịrị gadget n'ime kọmputa, n'ime telefon as well. N'ime telefon ahụ nkwe application access ị ga-eji download application dị. So you must follow nature. Ukwu isi na-eto nwee mpalaka. Onye ọbụla mpalaka niile nwere ihe ọ na-arụ. Iwu mmadụ ị nwere aka, nwee ụkwụ, nwee imi, nwee ntị. Onye ihe ọbụla nwere ihe ọ na-arụ n'ahụ gị. So ị kwesịrị create society according to nature. The guy nonsense, empty land, empty void. The void ị na-akpọ a country. Mba, anyị nwere a country we don't have. Anyị nwere ana Igbo nwere nothing.
no society. So ya ka iji ekwu ihe anyị na-ekwu biko ọdịnanị bịara ihe ọdịnanị bịara iwo ama m ka m mesị aka ọrịa ka ọ baa unu ntị ya ka anyị ji wee sị onye ọbụla bụ onye Igbo ọ bụ ụsọ ndị ma ihe ndị na-amaghị ihe nsogbu adịrọ bikos ọ bụ fọtụ gị enwere ike mmụọ gị kara eto mana ndị ahụ ma ihe ụbụrụ ha zuru ezu nwanne kpọtụrụ na anyị chọrọ ịkpọkọta ndị Igbo isi dị mma ma ndị na-arụ ọkụ ma ndị na-arụ ụzọ ma ndị nke ọ bụla ha na-arụ asọlọngasị ị nwere akara aka Chukwu nyere gị n'ụwa egurukụzi akwụkwọ nwa bekee egonye ihe n'ime nwanne ọdịnala chọrọ gị achọ anyị chọrọ gị achọ na ọdịnala anyị chọrọ anyị mechaa ya kwube forever and ever ebe ọ bụla ịnụ maka ọdịnala ị na-aṅụrị ọṅụ bikos ahịa na-ekwu bụ ọrụrụ onye piramid anyị na-abiudu a piramid ihe ọdịnala bịara ịrụ maka onye na-aghọta ha ka ọ ghọta piramid ka ọdịnala bịara ibi udu kpọkọta the best ndị Igbo nwere kpọkọta ha in one umbrella ya mgbe nna ya na-eme n'ime ebe ahụ bụ ọdịnala anyị nwere ndị sayensị nwee ndị teknọlọji nwee ndị dọkịta nwee ndị fama nwee ndị ihe niile nwee nwekwuche ndị na-achị ọchịchị onye ọbụla na-eme na nke ya ọbụkwa nke ọ ga-eme ije ma anaghị ere mmadụ n'ọdịnala nwanne ibiri iche ya eji kọmiti suicide from there because anyị kpara gị aka na agwọ gị ịba anyị anaghị atị ninja ebe ya na-echi ya echesi because bifo ịbata n'ọdịnala ị ga-ama ụdị obi ị nwere bifo ịbịagodo abịba nwanna ya anaghị achị ma arụsị egbu gị igbuo gị ịghọtagote ọbaghị uru ịghọtara so nke ha ihe ndị ọdịnala bịara edozi anya bịa mkposa onye ọbụla sị na ihe Igbo na-adị ya mma ihe anyị dịrị ya mma tata bụ orie anyị si nwa orie okorie mgbe orie Chukwu gọzie ha gọzikwe mmụọ na-emere ihe maka ụbọchị ha bụ ihe a ụbọchị orie mbọchị o ji eri asụsụ Igbo agaghị anazi ọzọ onwe ihe ga-eme ka ana Igbo agaghị anazi a na-ekwu okwu ahụ ọzọ a na-ekwu ana Igbo asịrọngasị na ọdịnala etetego n'ụra enweghịkwa ihe ga-emezi ka ana Igbo nakwa ụjọ atụzi n'ụlọ maka enweghị this present day anyị nọ ebe a na enweghị political ideology nọ na Nigeria na sọpasịrị ọdịnala onweghị political ideology nọ na Nigeria sọpasịrị ọdịnala so mana nweghị ebe anyị na-eji anyị ji na politics anticipation anyị ji na economics anticipation anyị ji na science anticipation anyị ji na research and technology anticipation so ihe anyị na-eme anticipate anyị anaghị eso n'azụ anyị nọ n'ihu ka anyị na-anọ ọya ihe ji mkpara ọdịnala ọya ka m ji gwuo na anyị ga-eme otu ihe ọbụla gbasara ndị Igbo anyị ga-eme otu ya eme otu modu karịa ya mana ọdịnala ga-anọ ya ọdịnala because all study of nature all from there ka a ga-eji weta information a ga-eji wee modu ga new society anyị chọrọ new society nke anyị nwere abụrụ ya nke anyị nwere abụrụ anyị ga-create everything new one everything new system of governance na ala Igbo rapụrụ ndị eze a ndị a bụ ndị nkịtị ndị eze aha mba nwanne ọwọkọrọ ifu na ọwọkọrọ ma chifu niile ọwọkọrọ nwanne bụrụ eze na ya adịghị nsogbu adịrọ mana ọ bụrụzie na nke dati nke ọchịchị na ala Igbo ọ gaghị adịzi n'aka ndị eze ọ gaghị adịzi n'aka ndị eze ọ dịgo na bifo na afụrụ ya ịfụ na ọwọkụ kedu ihe ha na-eme gịnị bụ aka ọrụ ndị eze a chifu everywhere kedu ihe ha na-arụ chifu kedu ihe bụ aka ọrụ ha enweghị ihe ha na-arụ na so bara uru na anyị nwere ha anyị ga-create something represent something actively nwee organizers nwee community organizers nwee community leaders ndị a na-represent ndị ọdịnala na each community nwee supervisors nwee inspectors na ala Igbo so that ndị enyi na-aga na-adị under ọdịnala ka a ga na-arụ ya na kpe community governance ochie ezudebe ama agbadebe ndị na-achị nna ma egbudebe ọ bụrụ na ị protect your society enweghị onye ga-eprotect gị nobody will protect it onweghị onye ga-eprotect nwuru gị ọ bụ ndị nwa ga-eme nwunye because na amụrụ na keji ama na ife na afịa ahụ ifuru ya so mba change abịago na ala Igbo change go ọ ha about because political campaign ha ga-agụ na ihe nyere sọrọ ha unu tụwa na vote oje ebe ahụ akọrọ nonsense jewara ha na-akpa political campaign nke ha bụrụ political campaign because onwe ha ije ka eche so ka ga-esi na ya political campaign mba ka echi uru ọ bara ma ọ bụ na na-ekwugheri onwe uru ọ bara ịghọtago so ihe a na-agwa unu bụ ka unu nwee ndidi ka ndị na-anwụ anwụ sị na
ndị na-akọmiti suicide akọmiti zina, ndị na-ezu oche ezuzina, ndị na-agba agbamazina. Ọrụ ga-aka nkụ, ọ ga-abara onye ọbụla. Nsogbu adịrọ. Ọkwa ọrụ ka unu chọrọ, nsogbu adịrọ. Ọkwa ọrụ ka unu chọrọ, ọrụ ga-abụ nyafụ nyafụ. Mana makwa na amara n'ọkwa n'ala Igbo ka anyị na-eje o. Township mbakwa. Township ebe ahụ ju mmadụ buru ibu na township enweghị ha ga-emenwe ebe ahụ. Na village ka anyị na-eje, anyị ebe ahụ ya create new capital. Ndị na city ga-achọrọ anyị bịa na village, don't worry. Ha ga-achọ anyị bịa na village, ndị city ga-achọ anyị bịa. Anyị ga-create new capital in the village. Ebe a hapụrụ gba ọsọ, they will come. Ndị ugwu Awụsa ga-anata, ha ga-ekwesị ana, ha na-ejebe ahụ megide. Ndị Lagos na-ele pure water ebe ahụ na-enweghị ezigbo ihe adị mma na Lagos 20 years 1301, ha ga-abata village bacha ọrụ kpọrọ nwunye ha na ụmụ ha bata. Nature abhors vacuum because enweghị dị. Ọ bụrụ enweghị na village Igbo, ha agaghị eje na Lagos na-ata ahụhụ. Because enweghị dị n'ala Igbo na nothing is there. Enwere ife dị n'ala Igbo, enwere ife na-eme dị. Enwere ife na-eme. Raw material wasting. Raw material wasting in the village na-waste. A na-eche gọọmenti akwụbeghị ụgwọ embassy si dị na mba ofesi. Ọkwụbeghị ụgwọ embassy. Honda ga-abịa develop obodo na makwa ihe a na-akọ. Ndị enweghị structure, ha amaghị ihe na-akpọ development. Ụmụ okoko ndị amaghị ede afa ha ka a na-ekwu okwu na ebe develop obodo. Ebe ka ọ na-eme mbụ na-akọzi n'ụdị akụkọ ha. Biko ka anyị kọọ ezigbo akụkọ ebe a. Mba nwanne ya adịghị na-akọ akụkọ ndị ahụ. Kedu ihe ụdị ahụ? Kedu ya motive? Kedu ụdị ya motive? Kedu ihe ụdị ya intention? Because life ka ihe anya gị na-eme, anya gị na-afụ ụzọ, ọnụ gị na-ekwu okwu, imi gị na-eku ume, aka gị ije were ihe. Kedu ihe ọ bụla ị create na society ọ ya bụ according to nature. Ị ga-eme ya according to nature. Kedu ihe bụ aka ọrụ that na ị create? What is the purpose? Anya gị nwere ihe ọ na-arụ, ntutu isi nwere ihe ọ na-arụ, ntị gị nwere ihe ọ na-arụ, imi gị nwere ihe ọ na-arụ, ọnụ gị nwere ihe ọ na-arụ, eze gị nwere ihe ọ na-arụ. Anything ọ bụla ihe create na society must be aligned with nature. It must be for purpose. O nwere ihe ọ ga na-arụ. If you don't do it, then you don't have any. Ị mara ihe ị na-akọ. You must. Ị ga-emerịrị ya. Ọ bụ ka esi eme ya. Nature, according to nature. Study yourself, then you study your society. You are Igbo society, Igbo universe going. Ọ bụ just like that. Ị ga-enwe ọha na eze, nwee nka. Kedu ihe bụ their purpose? Kedu ihe ha na-arụ? Gịnị ka eji eze chief? Kedu ihe ha na-arụ? What is their purpose? Kedu ihe bụ what is their job? Kedu ihe bụ governor? Your governor, kedu ihe bụ their purpose? Kedu ihe bụ purpose of your governor? Kedu ihe aka ọrụ ha? Because ọ bụ ngwa create ye. Ọ bụ na ngwa create ị ga-ama ihe iji wee create ye. Because ọ bụrụ gụnwa ịghọtago. So you don't hope na ha nwa. Ihe ọ bụghị gụnwa nwe. Mana onye nwere ihe obu ihe ọ na-akwafu. You don't own it. So kedu ihe mere respect? Mba anaghị akụ dị akụkọ ha akụ nwanne. Anaghị akụ dị akụkọ ha akụ. So ka anyị kwuo ezigbo okwu. Ịghọtago. So ndị ọbụla ya compare with ọdịnala, weta your idea, weta your debate ka anyị dobe na tebụl. Ndị ụka bịa ebe a wụọ atụmatụ gị na tebụl ka anyị debate na publicly ka ndị Igbo fụ. Ka ndị Igbo fụ onye Igbo ọbụla fụrụ, ọ bụghị about sentiment and emotion. Bring your kedu ihe your plan na ala Igbo. Come ịbịara anyị jebe n'igwe. Mba anyị anaghị agba ọsọ n'igwe. Ka anyị dozie ana anyị na ụmụazị anyị na-anwụ ana Igbo na-ana ana Igbo na-ana ụmụazị anyị na-anwụ. O nwere ife anyị nwere, no job, nothing. Ọ bụ ihe a bụ our intention ka anyị change ya n'Igbo. Onye ụka kedu ihe your intention? Father pastor kedu ihe your plan? Pastor enigwe ka ị na-akpa ya eje ụwa agụ egbuo na ya ebe ahụ. Agụ egbuo na ụmụaka ya ebe ahụ. Ụmụaka ya eribeghị nri, ọkụ adịrọ, anwụnta, malaria, typhoid fever. Ị ka na-agwa m okwe n'igwe. Na onye akwuru da Bible bịa na gị wụọ ya aka ise n'anya. Wụọ ya aka ise n'anya. Ọ sị gị ọdịnala na iwu ya aka ise n'anya. Ndị ga-esi evu. Ndị bịara isi evu gị ka ndị ụka na-asị gị n'igwe. N'igwe na-eje eme gịnị ebe ahụ? Nna asị dozigodo ana ebe a. Dozigodo ụwa. Ife ekwube n'igwe. Nna anyị ha so na-enu naanị. That is heaven and earth. Ọtụ nnọọ hell dị ebe ka ọ dị. Ka ebe hell nwa ndị anyị ruo ebe ahụ ya were fire extinguisher gbanyụọ dị ụlọ ọkụ rụọ ya ụlọ. Onye ọbụla n'ụwa ya. So biko agwa m na tata nwere ihe anyị na-eme, anyị nwere efe. Ejọsị m ka m kene unu gwa unu na tata bụ orie ụbọchị eji eri. Asị m ekene dịrị onye ọbụla maka ndị ọdịnala Igbo. Ihe anyị ji bịa bụ udo na ọṅụ. Anyị ji udo na ọṅụ wee bịa.
na enwere onye anyị kpọrọ asị, enweghị ndị o si onye ọbụla ya biri, onye biri ibe ya biri, okwu ihe ndị Igbo na-ekwuzi. Ka nwata too n'iru nne ya, too n'iru nna ya, kwa ihe ndị Igbo kwuru. Ndị Igbo sikwazi egbebere ugobere nke si ibe ya ebena nkụkwa ya, maka ịgba ya nkịta ọ bịakwa echi nọchere gị ụzọ, ọ ka mma na nkụkwara ya ka ọ ghara ịbịasị ọzọ. So anyị enweghị nnukwu okwu anyị nwere taa. Biko a sị m ekene dịrị ụnụ na echi ihe anyị ga-ekwu echi maka ndị ụka Jizọs Kraịst. Anyị ga-agwa ụnụ ka disi manụ Caesar na ndị family Caesar si wee create Christ, how Caesar na ndị otu ya si wee create Christ. Crystal were Gnostic religion and the Egyptian Heru and Isis combine ya ihe na together nye ụnụ. The worst thing bụ na ndị a mechaziri modify ya idolify ya nyezi ụnụ. The highest idol on this earth I can prove is Christianity religion. I can prove. Islam ka ya mma asịkwa m njebe ebe ahụ. Ndị a mere ụnụ pọpị abịa weta Deuteronomy 28 asị gị gụọ, ị na-akpọ onwe gị space magic. Ichefuo na letter magic ahụ ị na-use, you are casting spells on yourself. Check ihe ahụ sị gị na ị na-agụ ebe ahụ, ọ na-asị gị cast all spells, mana exactly ihe ị na-eme. If you worship idol, ka ihe dị otu a mekwe gị, enigwe na nakpukwe gị, and you worship idol, na anya n'elu ihe dị na cross ebe ahụ, ya ka o chi gị sị gị na thou shall know the truth and the truth shall set you free. The same Bible gwara gị ọ dị ka ebe ị na-aga n'ụzọ efe ụtụ. Ndị be anyị si na onwekwe nwa ya na-azụ ma mgbe o jikọrọ ụtụrụ acha. Nwanne, mgbe ọ bụla ịfụrụ ihe na-eglite ị na-aga n'ụzọ, don't go. Ọ ya ka a sị gị nwunye Lot nere anya na-azụ gọrọ akpa nnu. Nwunye Lot nere anya na-azụ akpa nnu. There is something glittered in the Bible, but don't look. Hapụ ya gafere. Don't look. I promise gị enigwe heaven. Ị chọrọ ejebe, ịgbaghe the consequence. Thou shall know the truth and the truth shall set you free. Bible gwara gị ya, ọ dị otu a, o debere gị everything here. This is the devil and this is the God. Chose. Ọdịnanị oghere ụnụ ya, pump and play. Ọdịnanị Chukwu. Bible ọkụ mmụọ. Choose. Mana ịmagonu a ga-okpu veil, okpu mask. Bible mask as heaven, mana inside it all hell. Inside it all hell, because onwe mgbe onye ekwu about killing kilicha promise egg heaven. Ọ baghị eziokwu. Bible enweghị ike igbucha na Bible promise yere gị heaven after killing. Mana ewu anaghị amụ atụrụ. Ewu enweghị ike ịmụ atụrụ n'ụwa, never, not today, not tomorrow. So ọ bụ ọdịnanị enweghị mgbe o gburu. A sị na alụ kwụsị anaghị egbu onye aka ya dị ọcha. Follow the word, don't follow the sentiment and emotion. Then say you, what do you say? Practically enwere na ala Igbo ndị were mmadụ ka e wee gwọọ ọgwụ, were obere nwa nye ya na ndụ ka e wee gwọọ ọgwụ. Amadioha egbe enigwe agba bọpụta dị nwa ebe ahụ. Egbe enigwe agba bọpụta dị nwa. So ịhụ na onye aka ya kwụ ọta enweghị ya na arụsịkwa enweghị ya. Arụ kwụsị arụrụ ya maka ajọ ihe. Arụ kwụsị was built because of ajọ ihe. So ya na ihe ọjọọ anaghị adị na mma. Nwanne, ọ bụrụ na ị na-eme ihe ọjọọ, nsogbu adịrọ, arụ kwụsị agaghị afụ gị n'anya. Mana ọ bụrụ na imebugo before isi mba ana m emezi, arụ kwụsị ana m emezi, biko arụ asị arụ kwụsị, afọ ebe arụ kwụsị, arụ akwụsịgo, anaghị m emezi, nsogbu adịrọ, irigo free. Arụ kwụsị is nature. Ordinary anchor on nature is natural phenomenon. All mmadụ bụ ekwentị, mmadụ bụ evil. Nothing, no evil spirit gbaha nkịtị. There is nsogbu adịrọ. Mgbe ọbụla a na-ekwu okwu ha na-akpọ kọl, nsogbu adịrọ. Akpọrọ m na kọl ka njebekwa ebe ọzọ. Nsogbu adịrọ. Asị m ụmụnne m, Chukwu gọzie unu, udo dịrị unu. Echi anyị na ndị chọọchị ga-achịpụ ya echi. Onye pastọ ịma kpọọ ya, enwe onye fada ịma kpọọ ya. Let them come tomorrow and hear how they use Caesar. Eji wee saa isi as Jesus Christ, Crystal, to Caesar, Gnostic, Heru, Isis, ekpokọrọ nye anyị. Echi ka anyị ga-egbuwa dị ahịa. Udo dịrị unu ka m jekwa mee ihe ọzọ. Enwere ihe akpọrọ m na kọlụ ka m jeza kọlụ ka m jee ihe gbara m. Enwere ihe a na-eme. Udo dịrị unu.